ụmụ ekwensu abịakwana m ọzọ abịakwana m ka nsị abịa biko nenenu this video kịta ihe anyị na-afụ ebe a. Ihe a bụ Maiduguri. Last week niile Maiduguri mmiri lili half of the state. Ọ bụ na unu amarọ jeenu na news unu ama m na some of you afụcha gị akpa aka asị na unu afụrụ ya. Maiduguri bụ na northern state na Nigeria. Ndị ekwensu ama m na unu ama mfụ ya post last week niile a na-ekwu ya ma ndị na-support very dark man ma ndị na-asị very dark man gwa ndị pastor nke agwa very dark man jekwa ade jeje bi ha rice many bags of rice ka o je support ha that place. O jekwa ade mee video gosicha ihe niile na-eme ebe a, gosichakwa ka esi eje die na rice governor unu vice president unu kwe na nkwo butebekwa na ya ndị mmadụ na-ata afụ that place. Ma ndị teacher na even my own enwe my own personal good friend, very good friend of mine, the channel lili unu ya na Maiduguri, the channel lili unu ya ebe ọ kwụrụ ụgwọ na ofu ọjọọ na chukwu nna azọli ya mmiri wee dara ebe ha bi wee likpọsịa ya linyụọ ya anya. Mana na ya kịta ihe a bụ Dr. Paul Enenche, the general overseer dunamis oje Maiduguri na ihe o jeje bi ha supply ya just na ihe o jeje bi supply ya kwa ya akwa gịnị in non-governmental body, ihe akwa non-governmental body na ihe jeje bi with free medical check-up na ha free medical check-up ka jeje mee na Maiduguri were aka ha kee ihe make sure na olulu onye ọbụla aka. Mana unu bụ ụmụ ekwensu ndị chukwu bụlụ ọnụ ndị akịka ya eli ozu ha ma mfọdụ kpọkọlọ isi ha anya. Ndị ekwensu bụlụ ọnụ ndị na ha ala ka efe ihe ọma na ya this one now na ama mfe ya unu na-agbagha na social media achọ ihe na-achọrọ unu na-achọ bụ na eme miracle. Mana na ya ndị na-preach humanity before religion na ya this one bụ humanity ya ha emere eme. Go and talk about it. Go and talk about it. At this point kita na-akwa ekwu okwu na ha bụ Muslim, na ha bụ Christian, na ha bụ ndị dunamis, ma ha bụ ndị redeem, na ha bụ ndị winners, ma ha bụ ndị omenala, ma ha bụ ndị na-abụrụ ndị omenala, na ha bụ ndị Igbo, ma ha bụ ndị Hausa. Nee ya kịta a lot of things are happening. Dị onye ji obulu nke ya enye ha free medical, enye ha nni, enye ha bed, enye ha ebe ha ya akwa kee rice na ụkpa onye ọbụla ebulu nke ya emeke sure na olulu onye ọbụla aka. Ọ bụrụkwa nke ndị gọọmenti unu ka kwelu nkwa kemgbe gọọmenti unu vice president unu kwelu nkwa for how many days na olutebeghị that place. Mana na ya Kaduna misi si wee jee die wee kee ihe a olute onye ukwu lute onye nta aka. Mana some of you ndo keep saying it unu niile bụ ndị ekwensu ya abụọ ọnụ. Because if you keep looking for the ihe ọjọọ mmadụ mee to talk about, to criticize, mana ịma nkwunata nke onye ahụ mee dị mma. Every time chọọchị si unu chọọchị asịrị unu ma ndị na-asị I am a Christian mana ihe ndị chọọchị na-eme alaikere m ya, ihe ndị chọọchị na-eme ka ejika wee mee nka ma ndị na-epost maka choosing ihe na-aga on na choosing na una mụrụ na chukwu nna Jos welu unu na-prophesied when last unu fugo choosing trend like this. Chukwu nna welu unu we turning the foolishness of man into making sure na choosing na-enweta the big publicity ha na-enweta kịta. Name ha free advert. Go and check their crusade na abia later this month. Go and check choosing crusade na abia later this month. I think no na Abuja also. Jeff, you afford the massive turnaround at that place. We Quincy Walunu, think you are mocking the church. No, you are giving the church free publicity. Mande na attack mande kana akwado ime video against choosing tomorrow. Mande na akwado may go the video about this one first. This particular one kete na afọ. Make a video about ya chukwu na owu na ọkụ. Making a video because na time I got go and I you know because this time around the kingdom of God take it by force because na ekweni anwa you na ekwere ano na ya ka si wee kecha ihe bunatacha ihe na ya Dr. Paul Enenche na nwunye ya na-enye ndị mmadụ free medical ka ma na ahụ dịkwa ha first because onye dị ndụ gba first ka ma na ahụ dịkwa ha make sure na ihe anụnwa niile a na-ekelu ha aka. Ana ekwu okwu ana-aga ana-eme nka everything ana-emove accordingly. Mekene no video token ihe ọma Chukwu nna na-eme using Christianity to wipe away the tears of people.
How many Muslim clerks go there? How many Ndi Omenala go there? In the midst of this chaos, there are so many people not here and I believe on Christianity. Man, Christianity is what is wiping the tears from their eyes. Christianity be the first people na gbata ha ọsọ enyemaka. All people na gbata n'ihe niile na-ebe nne mụrụ ha, nna mụrụ ha. Onwere onye ya asị m na onye nọ here no nwere onye Igbo nọ n'ime ebe anụnwa first. Ịmasị m na in the midst of this thing ịma mfụ ndị Igbo. Ịmasịkwana m in the midst of this thing ịma mfụkwa ndị na-ekweteghị na Christ self na ha ka ha jụrụ eju. Na ha ka ha jụrụ eju ndị ugwu self believe na Jesus nọ because in their prayer ha na-akpe Annabi Isa a prophet. Ha believe no ije n'obodo Igbo na Mecca iji afụkwa a mosque Jesus and Mary the mother of Jesus mosque o jụrụ eju na Saudi ebe ahụ ọ dị there. Mana nke you people will not even pay attention to it. Na-eko mmiri si wee na-akwado ile half of the state of Maiduguri because na gịnị me na Cameroon kpọpe their dam. Another country mepee their own for mmiri ha yala eju kpopezi like this mmiri wee too everywhere. Ndị gọọmenti na-ebi ha kwelu nkwa rice ha bute ha na-eke n'iru ihunu dị after ya wu chọọchị mere unu nka chọọchị emere unu nka chọọchị wee bụọ unu ọnụ chọọchị wee all of ya kwugo m ekwu na biko kwa na asụ nwoke ị na-akwado ịnụ nwaanyị echi gakwa through your social media nwunye gị onye na-akwado ịnụ ka ị maa nọ ndị abụrụ ọnụ because enwere ndị abụrụ ọnụ because you can't be talking against somebody na nwere ihe ome gị. Enwere ndị abụrụ ọnụ ka ị gara ije nụ nwaanyị echi na ibulu onye abụrụ ọnụ bụ natabeghị nwaanyị chọkwa ịnụ dị echi gakwa through social media onye na-alụ anya ka ị makwa na obu kos n'isi obu ndị abụrụ ọnụ ụmụ ihe bụ na obu abụrụ ọnụ akpaghalị. Because the worst thing that can happen to you to fight somebody that did not fight you is to fight the grace na-eso mmadụ. These are people using ebe Chukwu nna nye ha ka ha wee mee gịnị ka ha wee better the life of people around. Mana unu putu na-ebulu hatred na-eso onye ọbụla. Asịkwa m ka m weta vidiyo anụnwa because abụlọ m ori agọ I'm a Dunamite ana m eje ụka ọfụma I'm a Dunamis member eme nke dị mma onye ọbụla ya ha sị na ya ha like Dunamis hate redeem or hate winners ofu mmiri aha na-asụ n'ite aha. And in the midst of this thing unu nwa na-ekwu ihe akịta anụnwa na unu ama nnọkọta na unu nwa na-ekwu against choosing gacha ụka yesterday. Unu nwa na-ekwu against choosing this kind of choosing the kind of testimony put out there I will call them to order. Who are you to call people to order? Ebe na maro ihe na maro ka o si aga ị na-asị na call mmadụ. Who are you isi na call mmadụ to order? I want to know kedu onye nyere gị that kind of right. Unu bulu abụmọnụ na-agali. A lot of you, this our young age, for this our set, a lot of you man been dokanka because una zonye go kwebu na kwesoro izonyoko. Nene ni abu na ekwu na Ishi and Chukwu pupolo ono.